Abụrụ nunu la anya ọ dịzi nnọọ ka gasị na ọ bụzi iji oyibo na-akazikwa ụtọ iji egwu ndị mmadụ chandụ. Mmadụ ga-echi ebe ochi were oyibo sị gị. Please, my name is Frederick. Biko, iwe wela gị ọ bụrụ na aha gị bụ Frederick. My name is Frederick. I work with 1 or 2 companies. This our company, whenever you invest within a space of a week, you will get a such amount of income. Gee m ntị o, makwara nke ị na-eme. Maka aga m esokwa atụ ụtụ mgbe a ga-asị anyị biko ka anyị tụọ n'ụtụ na nwanne anyị nwoke a nwụrụ site na mgbawa obi maọbụ ọbara mgbali elu. Mgbe a napụla gị nke iji, oyibo ga-asị I will not contribute. Makwara nke ị na-eme. Uche gị dịkwa ya ma nkụziri gị ihe niile bụghị tata ma nchono gị ara. Pụtawa n'ezi na ụmụ amadi na-echu unu.